Good afternoon. You roll 20 years. Huh? Yes. Is that for them? Yes, I get it on one watch. Sir? Hey, they are for the can in the match, they are for the Hello? Lanya, ya med, ya boy. So you got rocky, ya boy, or would you keep us mega? Good afternoon, sir. You don't forget about Yes, sir. I told that touch. If not in whom, No, sir. if got in whom here. No, sir. But no, now, when anybody resemble my family, No, sir. and let him be younger. I told that touch is here. My pets are family, but issue. Is there a correct? Sir? Is there a correct? I guess I'm sorry again. No. Mba. Okay, man, how I'm never got a new house Zoom. Amamu. I want a crema. Metagen Tagoga, but you have Zoom Ganiru. Yeah. The what camera I'll give you not of the last. Okay. I would know to attach it again. Yeah, what I have booked here. Sorry. The little son. Come on. Samson and one and a Ludi Lila. Otele Rosanna. Jacodi, whatever. Sir? I send you the who give you who whatever. Check, I'm wrong. My God. Samson and one and a Ludi Lila. Yogam. I'm get on one. Whatever. What else will be? Turn again, what else will be? Delilah Samson and one and a Ludi. Then I give me here. Sir? Yeah, what's that? I give me here. No, Mungwea. I know. Mba. All natural. I do it to throw you. More 40 room. All natural. If I had no nigga and none. From God. Now. Go let's play. I can't get naga like I want language. Chineke, I just I want Chineke and reach. Yeah. Sorry. You from God. What I am again? Mba. Sorry. Worship from God. Why you look at? Give you from God. Chineke, what I get so I reach. Can't wait for Sorry. You may soldier. like it. Sorry. Nigga, I'm not gonna do. Yes. I didn't do. I have Helen na Linus. Helen and I like this. I'm family of Ndi Nwe Otele. Otele never call Otele from Magical for side them target. Gini? Otele from neighbor corner, Shinaka Fena neighbor, cause side them Magical All side him, ma'am. How Nwere Otele ofuma? family of Otele. One year ben, How Moye Enugu State? Eben Enugu, Udi. Eben Udi, Ebe. Eben. Ezama.
ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Gịnị ka ị na-arụ? Ana m akwa akwa, emekwa isi. Afọ ole? Afọ 23. O nwere ara dị na famili unu? Mba kwa o. Mmadụ ọnwa onye ara? Mba. Pagoji aṅụ guf? Mba o. Akụfuole nna gị isi mbụ? Mba. Ị ji ada ụda amụ? Na-eme gịnị? Ị ji ada ụda amụ? Ị ji agwọ ihu amụ ga-echipagide nwaanyị ọzọ a ga-emetụ amụ ahụ aka? Mba o. Ị ji akpa aja otele? Ọfụma. Ebere gị ugwu? Amakwa m ka ebere m ugwu. Eleke wee ma ọmụ ga-eche eki ya. Eleke wee ma hụ mebere gị ugwu. Chi ji ya mma gị mana memere gị ugwu taa mma gị ka dị ndụ. Ihe ndị ahụ ị ga-achọpụta. Jụọ mma gị ma ebere m. Achara gị acha ka ọ webere gị ebe? Ọ dị ka ebere ya ebe obere. Otele ebere ụlọ ya wụ ka nda otele obodo. Akwụkwọ ọ tọọla gị mbọ? Mba o. Ị ga-enwe ihe ashịma? Nwoke ọ gbaala gị aka ntị mbụ? Mba o. Ị ji aṅụ amụ? Mba, adị m ahụ. Mmadụ ole tarala gị kemgbe ị pụtara ụwa? Mmadụ 2. Aha ha? Chibụzọ na Prince. Ebe isi na-anọnyere anyị? Enugu. Ị gwọọla ọgwụ mbụ maka di? Maka di? Ị gala dibịa agba afa maka di mbụ? Mba, agwabeghịkwa m. Ị gala chọọchị gwa pastọ maka di mbụ? Agara m chọọchị, pastọ si na m ga-alụ di. Ọ bụrụ gị amụma gwa gị maka di? O buru m amụma gwa m maka di. Ele picha, enwere picha ijiri ya? Mba, ezighị m ya pikchọ. Ọ gwara gị ebe di gị ga-esi? Ọ gwaghị m mana ọ sị na di na-abịa. Mgbe ebuga amụma which country? Mgbe o bugara gị amụma ọ sị na which country ka ọ ga-esi? Ọ gwaghịkwa m kọntrị, ọ sị m na di na-abịa, di nọ n'ụzọ abịa. Ọsọ o ji plen ka ọ moto? Ọ gwakwa m nke ahụ mana ọ sị na o nwere onye di ga-abịa. Nna aghọwo dibịa? Mba. Ị nọrọla na nrọ eji amụ na-achụ gị ọsọ gị gbapụta n'ihe? Mba. Ị ji ala nke taa with ka without? Onye nke mụ na ya mere mgbe ahụ the second person. Ị ji ala nke taa with ka without? Ndụgago onye gị without. Without. Ọta na-eji okwu. Ọta na-eji okwu. Ị ga-enye load mkpu ị na-eti? Neti. Daddy, you are really, really good. M na-eti ezigbo okwu. Ka imesagakwana onwe gị aka Chineke agba gị ọkụ ịwa asụ ara. Ibitela onwe ya mgbu a. Mba, sorry sir. Aga m mfu ga-elekwu ileti ka ịmara nke emega onwe gị dadi. Ga-emega dadi. Mmemme ya ọzọ. Igwe asụ ara Chineke agba gị ọkụ.
Very sad. Is a man wine and wine? Mba kwa o. When a vibrator. Mbe enweghị m ya. Congratulations. Oh, thank you. Good afternoon. You want to give me a back? Bishop, good afternoon. You want to give me a back? What can you see? You want to give me a back? Yes. Okay, man, you know what I back up and you have what? Yes. I Get away, know. yes. Oh, you okay? Get away, yes. Get away, no. Get away, yes. Get away, no. You want to give me a back? Amaram, yes. Amam. Bumi beba. Okay, man, you know what I back up and you have what? Amam. The way coming on now, you don't forget last. By your phone now, by your phone now, by your phone now. Odi on. Ncha idesaya. The way coming on, wait. I want to reflect about this guy. Tonwa. Inafum. Tonwa. Nah. You see me? Tonwa. Tonwa le wire na what? Tonwa le wire na what? You go to the Iwota Bia Icho. Yeah, where they from, okay? Therefore, left 24. you got all our common. No. Hey, Danya. Now that English we have it and got wagon on a matter of stop again. Then I get to them no. I want you book English na abaga no. Okay. I want you book which like abago. Ewe niwe mba. See go for no make am na ni. Asingi mba ewe niwe o. Mpage na mage ha dendo. Usioku ike. Ma gi wepu Bluetooth ah. Ha dị ndụ. Wepu aka na okpuru phone gị nwa. Wepu no common sense. Wepu aka okpuru phone gị chile ka ma goko. Ejiro m ya aka.